urukwenu urukwezuonu mkpu ọgịrịga biko onye ụlọ na-anụ onu ya bụ Mr. Lotanna Iwuchukwu National PRO Urumkpu Patriotic Union ife a bụ tata ka anyị na-enweta kọọlụ afọ ma eze mmụọ nọ n'obi ebe a nọkịta bụ n'obi Ude Ebunu na onwe akpa abitasi apakasị wee bute n'obi Ude Ebunu ndị mmadụ bịakwa ka afọ mgbe bịa ebe a sị PRO ka m kọba mmadụ ife na-emenụ wee tọọ akpa unu nezie anya ụnụ agbalụ anya ụnụ Krismas ka ụnụ fụ ọgwụ ndị be anyị dabasịrị n'ụlọ o doo m anya na ofu onye gwọọ ọgwụ a na-anụ ndị ekechisi ka ụnụ fụ ife a na-ebe elu na-ene na ife ekechi na-eze mmụọ na eze mmụọ na ife niile abụ n'anyasị ka ebute ọgwụ a ọ dị na akpa ịba na maka eji ịdị ọtụ wee gwọ na-anya ọgwụ nọ bụ ofu onye ma fonu na ife niile ma ife eke na sofa ma ndị bake na-ene n'anya na-enụ anụnụ ebe dịkwu ya ife ofu onye bụ anụnụ ebe dị ya ọkụ nọ na nke ifu na-eyite nke a bụ nke a o chekwa ịgbawa na-enụ ya ọgwụ ebuta n'Ude Ebunu maka anyị na-ekwu ife a na-ekwu ụfọdụ anyị aghọta ebe a na-eje onye ama ndị ekechigasị ya aba onye ma ife onye aje na ịdị ọtụ na ụdị ọgwụ ekechichasị na ọgwụ ebuta n'anyasị na ya ife nji wee bịa close bụ na ma akwa amala mma akwa ndị egbu ma ndị dị ndụ ma akwa onye na-agwọsị ọgwụ a na-eyi na mmụọ mmadụ bụkọsị dọbasị a na-egbusiri anụ ọ na Ude Ebunu ka anyị nọ na ife abụ n'obi Ude Ebunu ka onye a butere bịa dọbịa na ya ka ụnụ ghọta ebe a na-eje maka onye na-ekwu ka ọ mara ife ọ na-ekwu ka uche ya dịkwuo ya na ya maka onye amụ ya dị mma amara ife ndị amụ ibi n'afọ uru ekenekwa m ọnụ ọ ka m webegolu nnọọfụ